Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sem.si ha Asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. N'ihe onyonyo nke taa, o nwere otu obodo n'ala Igbo nke anyị si ka anyị bịa ka anyị tụgharịke n'uche n'elu ya. Ya bụ obodo bụ obodo aha ya na-ada ụda nke ukwuu n'ala Igbo. Kedu ihe mere ya bụ obodo ji wee na-ada ụda nke ukwuu, ma ndị ma ya ma ndị na-amaghị ya? Ọ ihe mere anyị ji wee bịa n'ihe onyonyo nke taa. Kedu obodo m na-ekwu maka ya? Obodo a kpọrọ Mba Ise nke nọ n'ime steeti Imo. Unu mana m nwere otu okwu a na-ekwu banyerela ọtụtụ ndị mmadụ ọnụ n'ala Igbo. A na-asị na ọ bụrụ na onye Mba Ise bata be gị, agwọ abata be gị, gị buru ụzọ kugbuo onye Mba Ise tupu ịkụgbuo ya bụ agwọ. Ya bụ okwu bụkwa na okwu na-ewe ndị Mba Ise iwe nke ukwuu, maka na o nweghị onye ọbụla apụtara kparịwa obi ga-adị mma. Ma nke m ji bụrụ nwa afọ Igbo, ọrụ m bụ ịchịkọta ụmụ Igbo ọnụ, n'ihi na ihe tisara ụmụ Igbo akarịala. Ya mere m ji wee bịa taa ka m wetara unu otu ihe onyonyo nke otu nwanne anyị nwoke mere, ebe ọ kọwara ya bụ ihe. Nwanne anyị nwoke onye kọwara onwe ya dịka Maazị Nelson Chinemerem Akachukwu, nwa afọ Mba Ise, ebe ọ kọwara ọtụtụ ihe wee na-akọwa na ya bụ ajọ aha ndị Mba Ise nwere bụkwanụ otu ihe kwesịrị na a ga na-akwanyere ndị Mba Ise ugwu n'ala Igbo. Mana dịka nwa onye ọcha si wee mee ya, ya bụ nwanne anyị nwoke kọwara sị na onye bunyere ndị obodo Mba Ise ya bụ ajọ aha bụ nwa onye ọcha, onye ama dịka Herod M. Douglas, bụ onye nke a ka na-echeta aha ya na steeti Imo taa, Douglas Road, Douglas nke a, bụ onye esi mba Britain wee zite ka ọ bịa chịa mgbe aha na-asị colonial era, asị colonial master. Ọ bịara asị colonial master, ka nsụọ nke a na bekee ka anyị ghọta ya ọfụma. Ọ bụrụ na ndị obodo Mba Ise kwusiri ike, ndị agha obodo Mba Ise bụ isi ka nwụọ echi, ha sị ka nwụọ taa. Ha nwacha ihe niile ha nwara mgbe ha na-akọnka different parts of Africa. Obodo Mba Ise ekwechiri, dịka ya bụ nwanne anyị nwoke si wee kọwaa ihe a na-ekwu okwu ya. Ọ sị na ọ bụ in the year 1897, ọ bụghị 1897, ya bụ Douglas nwa onye ọcha wee makizia Mba Ise as a red zone. E wee chọwazịa ihe ọbụla dị possible ka ha ji mebie aha ndị Mba Ise. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka anyị nyere n'anya na ya bụ ihe onyonyo, ka anyị nụ otu ya bụ nwanne anyị nwoke siri wee kọwaa ya bụ ihe. Ka m bịakwanụ. Have you heard about the story of this daring community in the eastern part of Nigeria called Mba Ise? About the Mba Ise community in Imo State. The snake and not the Mba man. Who's talking to straight people? A name that is so loud and daring in the ears of the Nigerian people, and yet threatens the comfort of those who could not manipulate their ways against the incorruptible stance that bites the face of this daring community. In this whole country, there is nobody that is as wicked as an Mba Ise man. If you want to know who actually made that comment that went viral till today, watch the Chronicles. You will know the truth, and you find out that it's actually a misinterpretation of an event. On this note, the stigma that was built around them in an attempt to form the character they could not spare. Hi, Eva. You didn't come here going to go to the restaurant. It's unfair now. Yes, I didn't, because you didn't come in yesterday. Instead, you went to Thelma. Yes, so high five. You did the right thing. So it's not a payback thing, I guess. Well, what can Mba Ise girl do? Conman die, Conman bury. The active participation of this community in the British colonial and post-colonial era against all forms of slavery, tyranny and resistance to the oppression and repression of Africa were defied by the stigma that was created by those who could not dare to defeat them in all sense and sound reasoning. There's been an unflattering age-long saying about the people of Mba Ise, the community in Imo State, southeast Nigeria. So, it is only by crawling that a child learns to stand. Grandma, that's why we're here. We want you to tell us, since Daddy doesn't know much about Mba Ise. Yes, Grandma. Why should the world see an Mba Ise man as a bad person? It may sound needless to say, I think Mba Ise, but I make bold to say, Ihe dịka Mba Ise n'ala Igbo akọla, meaning I shall not be void of people like Mba Ise in Igbo tribe. This stigma that was created and instilled by Herod M. Douglas of Britain in 1905 and Kabaka of Oriental Brothers in the 1990s defines my claim in this broadcast.
Even an Hausa man knows about Mba Ise. What could have been the problem? Understanding the twist and genesis of Mba Ise's ailment and its true connotation, I am now Chinemere Makachukwu. The Mba Ise in me is now speaking. Alright, Mba Ise is my root and the only home I have and know as far as I live. And as an indigenous person of this daring community, I am inclined to the in-depth knowledge of its origins. Mba Ise, a daring community in a daring nation. I call it Mba Ise the daring city. This community has been humiliated for a long time. For actions they should be celebrated and honored for. How on earth to believe the hypocrisy of the hypocrites? Mba Ise, the community that conquered defeat against the colonial masters and credited Imo State, the land of hope, before its emanation to Eastern Heartland. Mba Ise, the heartland of Imo State, that caused Douglas to place the first stigma on this just and principled community after several failed attempts to conquer them like every other community in Nigeria that proved to no avail. Do you know that the strength of Nigeria, the sovereign state, rose from the Mba Ise's courage to resist and defeat the British colonial masters after conquering the eastern central and the southeastern states of Nigeria? This incident was the first to mark Mba Ise a danger zone and also spotted them the victims of their own conscience. The second remark on Mba Ise as the most dangerous city made higher waves across Nigeria when Stewart was killed in his attempt to spy on Mba Ise warriors in their hideout around Mba Ise territory during the Anglo-Arab War that broke out from 1901 to 1902. Please note, Mba Ise did not go looking for him to kill, he came spying on them. Nonetheless, Harold M. Douglas from that point prescribed this community a terrorist and the most dangerous city in the eastern part of Nigeria, and later came with his troops and killed many. Yet, this community did not surrender like every other community in Igbo clan. Now someone may ask, who is Harold M. Douglas? Harold Molly Douglas is a dictator who came to Nigeria under the British Overseas Service in 1897 as District Commissioner of Calabar and the first District Commissioner of Owerri, under which Mba Ise was placed. Douglas' reputation for abuse and tyranny, including the British colonial imposition in Africa, led to the intense hostility of Europeans in Owerri and contributed to the killing of Stewards by Mba Ise warriors. The Doctor warrior Kabaka and Mba Ise's next saga only amplified the dot in a circle that was drawn decades ago by those who wished to be like the Mba Ise who in those days worked with one mind, spirit and soul to the envy of others. The envious oneness of our forefathers endorsed the slogan we use today as Isewotu, which came from the complete word Isewotu, don't dare them. Oh, sounds like a good idea. You go with the security man, just in case anything happens. But please, whatever you do not fight Mba Ise people. Mba Ise community, the most significant fraction of the movement that earned Nigeria the giant of Africa. An average Mba Ise indigene will not look for anyone's trouble, but they have a bitter and dangerous venom against anyone that tries to outsmart them. Hence, Mba Ise the daring city. Do you know Ojukwu was not able to declare the Biafran War until he consulted with the Mba Ise warriors and get their full support to begin war? Do you know that the Biafran War was declared in Ahara in Mba Ise by Ojukwu himself and was called the Ahara Declaration? Do you know that the late Ikemba himself came to Ahara in Mba Ise in 2003 to thank them for their immense support to the struggles of the Igbos? The significance of Mba Ise is peace and oneness, hope in the Eastern Heartland. Mba Ise, the seated giant against the suppression of oppressors, with a unique aura that is so there.
principles of war against injustice, terrorism, and sabotage are the qualities that represent the faith of this daring community. Of course, there are criminals in every community. At the same time, crime is not a resident of any society and should not be used to determine the character of any community. Ọkụ ikirichala otu o si wee kọwaa ya bụ ihe. Ụmụnne m ndị Igbo, unu mana ana m ekwu ya oge ọbụla na ọrụ m na chanel a na peji a bụ ihe ọbụla ga-eme ka ndị Igbo ka anyị jikọọ onwe anyị ọnụ. Ihe tisara anyị bụ ndị Igbo erika. Ọtụtụ ihe dị bụ ihe na-etisa anyị bụ ndị Igbo. Ọ na-abụrụ m ihe mwute na ihe ịgba anya mmiri ịhụ ụfọdụ ndị Igbo ịkpọ onye Igbo ibe ha asị n'ihi ihe ha nụrụ maka obodo ndị a. Gị na ndị obodo ahụ emekọba ihe, gị na onye ahụ ị na-akpọ asị emekọba ihe ọbụla, mana ozugbo ị hụrụ ya ọ sị na ọ bụ onye obodo dị otu a, akpọmasị ebido. Kedu ihe kpatara ya? Ọ bụrụgodị na gị na onye obodo ahụ emekọga ihe, ọ wee bụrụ na onye obodo ahụ mejọrọ gị, ịhụkwa onye obodo ya ọzọ na onye obodo ya mejọrọ gị, apụtaghị na ndị obodo ya niile ga-adị njọ. Mụnwa na-ekwu okwu a, abụ m onye Nsụka. Ndị Nsụka nọzụ ebe niile. Ọ ga-enwerịrị onye na-ekiri m ugbu a onye Nsụka megoro ihe ọjọọ, mana ọ ga-akazi mma maka na onye Nsụka emego gị ihe ọjọọ, i werezie maka na onye Nsụka mere gị ihe ọjọọ na-akpọzi mụ onwe m asị mụnwa na-enwe ihe m mere gị. Ndị Igbo, ka anyị hụ na onwe anyị n'anya. O nwere otu ihe onyinye ọzọ m ga-achọ ka anyị tinyekwa anya na ya na nkenke oge. Ka m pụtakwanụ. Africa, we need to welcome. Just watch this video. Watch this video. You need to wake up. Qu'est-ce que je peux te donner pour ça? Dama! You tell me that my own is evil. Your own is way to heaven. And you pack my own and go to your place. Why can't you burn it in my face, destroy it in my face? It's just calm. Just imagine how this man is quarreling. Nothing that you take from me, I'm not happy. Just calm. Africa, let's wake up. Je veux la grande statue en couleur de la femme avec l'enfant. Now, who is fooling who? You pack my own and give me your own idol, so that I will be worshipping your own idol. Who is fooling who? Africa, let's wake up. Let's wake up. On n'a plus grand chose à attendre de ces régions. On est trop connus maintenant, voilà tout. Suivant. Départ. Ọkụ ikirichala nke ahụ. Nwanne m, gị bụ onye na-ekiri ihe onyonyo a wee ruo ugbu a, asị gị daalụkwa. O gosiri na ihe na-eme na adịghị mma. Mana otu ihe m chọrọ ịrịọ gị bụ, ọ bụrụ na ị bụ onye eziokwu na-agba agba na ntị, biko ka ị kwụsị ikiri ebe a, n'ihi na o nwere ihe m chọrọ ikwu otu o si wee dị. Ọ bụrụkwa na ị bụ onye eziokwu na-amasị nke ukwuu, ka anyị gaa n'iru. Ihe onyonyo anyị kiriri ugbu a bụ ihe ejije gosiri otu ihe si wee mee mgbe ndị ọcha bịara na be anyị bụ Afrịka, mgbe ha bidoro wee tọghataba ndị be anyị wee bido ikpe okpukperechi otu Kristi bụ Christianity. Unu le anya na ya bụ ihe onyonyo, unu ga-ahụ ebe ha bụ ndị obodo bụ ndị isi ojii nọ ebe ahụ na-abịa ewepụtacha chi ha, ihe ha na-ekpechara na ihe ha ji eme ọdịnala wee nyefee n'aka ndị ọcha, n'ihi na ndị ọcha gwara ha sị ha na ihe ndị a na-efe na onweghị ike dị na ya, na onweghị ihe ọbụla dị mma ọ ga-arụrụ ha. Ha katọrọ ọtụtụ ihe na be anyị bụ nke na-emebiri anyị ihe taa, n'ihi na ọ bụghị sọsọ ihe ndị nna nna anyị ha fere ka ha katọrọ, kama ha katọkwara ndị nna nna anyị ha, bụ nke metere na imirikiti n'ime ụmụafọ Igbo ị ga-ahụ onye nna ya larala mmụọ. Onwe ka o si rahụ ụra ụbọchị ọbụla hụ nna ya na nrọ, o teta ụtụtụ ozugbo ihe ga-anụ bụ Holy Ghost fire, Holy Ghost fire. I bind down cast na-ada ebe niile, mana onwe ka o si hụ Pọl dị asọ na nrọ, ọma mbandekwa cast ya. Ọhụ Jeremaya dị asọ, ọma mband cast ya. Ọhụ onye ọbụla dị ọcha yi uwe ọcha bịa na nrọ, ọma mband ya cast ya, n'ihi na ndị ahụ bụ angels. Mana ihe ọbụla gbasara ndị okenye ma ọkwanụ ndị nwụrụla anwụ na agbụrụ gị, ịkpọ ya ihe ọjọọ. O wee mee ndị Igbo akpọ onwe ha nnukwu asị. O nweghịkwa onye si ya eyefela nke ọ chọrọ ife.
ihe ọbụla ị chọrọ ife, ịchọ ife nke ndị ọcha fee ya, ịchọ ife nke ndị Igbo fee ya. Ihe mma bụ gị kwụba aka gị ọtọ, ma ị na-efekwa nke ị na-efe ejila ya anọchi onye ọzọ ụzọ. Ọ na-abụ nna ahụ ọtụtụ ụmụnna anyị bụ ndị Igbo ndị na-aba mba, ndị ọ na-ewute otu Maazị Ezeakụ Ejiofor si wee na-ezi ozi ọ na-ezi. Ha sị na ọ na-akparị ndị ụka ndị otu Kristi, na ọ na-akparịkwa Jizọs n'onwe ya, maka na ọ sị na Jizọs enweghị ike. Mụ onwe m akwadoghị m mmadụ ịkatọ nke ibe ya na-ekpe, mana egbuokwa n'aka nri si gbuo n'aka ekpe. Anyị lee anya n'aka nri ka anyị lee anya n'aka ekpe. Ọ bụrụ na okpukperechi ndị otu ụka ndị otu Kristi bụ Christianity akatọghị omenala Igbo ma ọkwa na ọdịnala Afrịka niile, onwe ka ha ga-esi eto n'ala Afrịka. Anyị ncha tokwere na Christianity a mara ka anyị si eje ezi ozi ọma mgbe anyị na-eto eto. Ị ga-eje na be onye ọdịnala, n'ezinụlọ onye ọdịnala, na ngwurube ya, ị na-ahụ ebe ọnụ arụsị ya dị. Imepe Baịbụl na-agwakwana ya si ya na arụsị ya dị ebe a, onwe ihe ọ na-arụ, na onwe ike dị na ya bụ arụsị. Na ngwurube ya ka ị na-agwa ya bụ ihe. Ichi azụ na ya bụ ihe onyonyo nke anyị kirichara ugbu a ga-ewetazi m n'akụkọ ihe gbasara ekwensu, maka na ọtụtụ ndị mmadụ amaghị na ekwensu bụ arụsị n'ala Igbo, na ekwensu abụghị Setan ka esi wee dee ya na akwụkwọ nsọ ndị otu ụka ndị otu Kristi bụ Baịbụl. Mana ekwensu bụ otu arụsị kara aka n'ala Igbo, bụ mgbe a na-achịpụta ndị a niile a na-achịpụta, ndị na-achịpụtacha chi ha na-achịpụta arụsị. O nweghị onye ekwensu kwere ka o metụ ya aka. Onye ọbụla metụrụ ekwensu aka, ọ pịatuo ya dịka nsi wee nụ. O wee mezie mgbe a na-akụziziri ndị be anyị maka Christianity, eweta agịzịa ekwensu ahụ na ya bụ Setan. Ekwensu nwere ndị ọ bụ arụsị ha kwere na ọ na-emere ha ihe ọma, mana ekwensu kwakọrọ laba onye mmeri abịago, laba onye mmeri abịago, nakwanụ ọtụtụ egwu ndị ọzọ eji wee na-akajọ ndị ọdịnala. Anyị chọrọ ka ala Igbo tọọ anyị ụtọ, anyị chọrọ ka ịhụnanya zuru oke dị n'ala Igbo, ka onye ọbụla were okpukperechi ị na-ekpe dowe n'akụkụ, mara na ihe kacha mkpa na ndụ gị bụ ọbara nwa afọ Igbo ịbụ. Kraịst ahụ ị kwere na ya, otu o si dị gị ka nke ndị ọdịnala kwere na ya si wee dị ha. Ịpụ apụ je n'obodo mepere emepe, mepee ọnụ gị sị mmadụ na ọ ga-aga ọkụ mmụọ maka na o kweghị n'ihe ị kwere na ya, ije nga ozugbo. Onye ọbụla chọrọ ije nchọpụta, onye ọbụla chọrọ ije nyocha bụ nke a na-akpọ research, go and research about it. Nke unu ga-amakwara amara bụ na o nweghị obodo ọbụla nọ n'ụwa bụ sọsọ one religion nọ na ya. Ọ dịghị possible. Ma Saudi Arabia bụ Islamic country, isi injin Islam. Saudi Arabia nwekwa Christian. Ọ dị ka sị na Prince of Saudi Arabia bụ onye Muslim bụ ihe rụrụ ndị Christian ebe ha na-aka ụka. O nwe ka nsi nụ ya bụ akụkọ. Ofu religion ama nnọnwụ n'obodo. Ya mere ụmụ Igbo ka anyị mara nụ na anyị bụ ndị Igbo. Ihe na-ekpe dịrị gị na chi gị. Mụ na gị bịa ime ihe dịka ndị Igbo, wepụ ihe ị na-ekpere. Were ihe nụrụ maka obodo dị otu a dowe n'akụkụ. Onye na-eme ihe ọjọọ ejile maka ihe nụrụ maka ndị obodo ya wee kpaso ya ajọ agwa. Meso m omume ka m si emeso gị omume, emesola m omume maka ihe m na-ekpere ma ọkwanụ ihe m kwenyere na ya. Ọ dị mma ka njedebe dị ebe a, n'ihi na a sị na atụọrọ ọmara atụkwara n'ofeke, ofere isi tinye n'ọfịa. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala neta esi eme ya. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikere ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebụrụ anyị esonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụ ma Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ. Ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.